Jesus. Look at. The Open University Ezeoke is burning. Burning. They have set the Open University Ezeoke is on fire. They have set the Open University Ezeoke on fire. This thing is right now. Right now, the fire is on. The place is burning down. I'm taking this video from the Cathedral Church. Yeah. Ịnụkwa. Ya gwanụ gịnị, biko.